Ori na-ezu mmiri amụkọ dị gị n'ọbara. Ọ dị n'ọbara. Ori na-ezu mmiri amụkọ dị gị n'ọbara. Ọ dị n'ọbara. So esi n'ọtara iko ndị ezu ori. Yes sir. Ị na-aṅụ mkpụrụ mmiri? Yes sir. Ịṅụcha mkpụrụ mmiri kedu ihe ọ na-agwa gị? Ọ na-asị zuo ori. Ọ na-asị Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex. Onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Aka ndị ọrụ nchekwa akparala otu nwa ikorobịa onye omekome. Nke bụ otu onye n'ime ndị na-atụgharị ihe mmadụ ibe ha nwere ya ghọrọ nke ha n'otu ntabi anya. Nke a mere n'obodo Ifitedunu nke dị n'ime okpuru ọchịchị Dunukọfịa nke steeti Anambra. Dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ha bụ ndị ọrụ nchekwa bụ ndị jidere ya na-agba ya ajụjụ ọnụ. Dị ka o siri kwuo, ọ kọwara na ya ebidola wee tinyewa aka n'aka ntụtụ ya na izu ori kamgbe ya ka dị afọ 14 ma gakwa n'iru wee kọwa na ya bụ ori nke ya na-ezu abụghị ihe ya mụtara amụta kama na ọ bụ ihe dị ya n'ọbara. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ nwa amadi dịka ndị ọrụ nchekwa na-agba ya ajụjụ ọnụ. Ya mere a sịla na Solex sị kama lere onyonyo ya. kedu afa gị? Chibuzoweke. Kedu ihe a na-etu gị? Ikembe. Ha? Ikembe. Ikembe. Yes sir. Esi na Chibuzoweke. Yes sir. A na-etu gị Ikembe. Yes sir. Onye ebe? Onye Igbo Ifitedunu. Akwa ịma na anyị na-achọ gị achọ. Yes sir. Ha? Yes sir. Kedu ihe ma anyị ji wee jide gị? Ezu m ori. Kedu ndị gị na ha na-ezu ori a? Ndụbisi nwa Ajụaya. Na-aga Malizad onye ọnwa anụgo. Ndụbisi onye ebe? Onye Igbo Ifitedunu. Bụ onye Igbo alakwa. Ikembe onye Igbo Ifitedunu. Ori ị na-ezu mmiri amụkọ dị gị n'ọbara. Ọ dị n'ọbara. Ori ị na-ezu mmiri amụkọ dị gị n'ọbara. Ọ dị n'ọbara. So esi n'ọtara iko ndị ezu ori. Yes sir. Ị na-aṅụ mkpụrụ mmiri? Yes sir. Ịṅụcha mkpụrụ mmiri kedu ihe ọ na-agwa gị? Ọ na-asị zuo ori. Ọ na-asị gị zuo ori. Yes sir. How many years gị dị zuo ori? 14 years. 14 years. Yes sir. How many years gị dị kịta? 25. 25. Yes sir. So izugo ori 11 years. Yes sir. How many years gị dị nwa mkpụrụ mmiri? 14 years. 14 years gị dị nwa mkpụrụ mmiri. Yes sir. So oge mkpụrụ mmiri na 11 years. Yes sir. Ihe na-agwa ya eziokwu. Yes sir. Kedu ndị kụziri gị mkpụrụ mmiri? Ndụbisi na Agama. Ndụbisi na Agama. Yes sir. Kụziri gị mkpụrụ mmiri. Yes sir. Ịdị sure ihe ị na-ekwu? Yes sir. 14 years ago ka ị nwa mkpụrụ mmiri. Yes sir. Ị ka wụ maazị nwa mkpụrụ mmiri. Yes sir. Ọ dị mma. Mba. Ori ị na-ezu isi na ọ dị gị n'ọbara. Yes sir. Na-emụghị ya amụ. Yes sir. Kedu ụdị ori unu na-ezugasị? A na-ezu ori ọkada, na-ezu ori keke, na-akpaka shọpụ mmadụ. Na-abaka shọpụ mmadụ. Yes sir. Shọpụ mmadụ baka buru ngwongwo ya. Kedu ebe unu na-eje ihe dị n'ime? Nkwọ ọkụzụ. N'ebe Nkwọ ọkụzụ. Nkwọ ọkụzụ. Yes sir. Ma ndị unu na-elesi na nkwọ ọkụzụ. Yes sir. Meshin na keke unu na-ebu kedu ebe unu na-eje eri ya? N'Aba. Eme onye unu na-elesi ya n'Aba? Yes sir. Eme ebe ọ na-aba? Yes sir. Ya eri dị nwa ma isi gị ga ije. Yes sir. Ị dị sure? Yes sir. So na onye ori ka ewu. Yes sir. Ị dị awe na anyị na-achọ gị achọ. Yes sir. Anyị ejidewo mmadụ 5 ndị oshi na-ezu oshi na Ifitedunu. Akpọọ gị afa kwa ị dị awe. Yes sir. Kpọkwasịkwa gị afa. Yes sir. Kedu ebe anyị nọ bịa jide gị? N'ọkụzụ. Ebe anyị gbara jezo n'ime ọkụzụ, believe na anyị achọta gị. No sir. I believe na anyị jide gị. No sir. Tata wụ 16 2024 Jenụwarị. Otu esi bịa jide gị ka ọ dị gị? Ọ dị nka film n'anya. Ọ dị ka fim n'anya. Yes sir. I believe na anyị ejide nwe gị? No sir. Ka eke isi fụ ndị special squad Ifitedunu n'ọrụ anyị na-arụ. Olu na-alụ dị mma. Olu na-alụ dị mma, ọ tụrụ m n'anya. Ọ tụrụ gị n'anya. Yes sir. Kedu ihe o ji tụ gị n'anya? Ibe oyi tụrụ n'anya na izu ori adịrọ mma. Ka m kwụsịkwa ezu ori. Ekwusịkwa izu ori. Yes sir. Ihe na-agwa osi gị n'obi. Yes sir. Confession niile ma nwee meghị force. No sir. Ha? No sir. Akwa ime ka ị na-ekwu. Yes sir. Isi na eji ike mmemara gị Yes sir. na Ifitedunu Yes sir. asa onye ori. Yes sir. Ha? Yes sir. Eji ike mmemara gị asa onye ori. Yes sir. Gịnị ka ị sị na ị na-arụ? A na-ezu ori. Ị na-ezu ori. Yes sir. Kedu obodo ndị zugasigoro ori a? Ezigbo m na mkpa obi na-abụ. Zuo na agbo. Zuo na aba agara. Ihe na-agwa ya eziokwu. Yes sir. Ihe na-agwa ya eziokwu. Yes sir. O nwee meghị force. No sir. So na ezigbo onye ori ka ịhụ. Yes sir. Unu ịtọ anyị kpọrọ afa aga Malizad and gụnwawo Ikembe. Ikembe Yes sir. na Ndụbisi Ajụwaya. Yes sir. Na ezigbo ndị ori kiduma. Yes sir. Akwa declare you wanted. Yes sir. Ha? Yes sir. Akwa unu eziwego ori before special squad apụta. Yes sir. Otu esi wee jide unu ọ dịkwa iche. Yes sir. Ha? Yes sir. Kedu ebe unu na-eji eri ego unu na-ezute? Na nke papa. N'ebe Na nkwọ ọkụzụ.
na Nkwọ Ọkụzụ. Yes, sir. Kedu ndị gị na ha na-eri the money? Ụmụ nwaanyị. Ụmụ nwaanyị. Yes, sir. Ka iji the money ebu. Yes, sir. Ori ị na-ezu akwa ị na-eme ekie. Yes, sir. Onwe anyị iji ebido. No, sir. Onwe ọrụ iji eje mụ. No, sir. N'oge na ndị one na-eri ya. Mụ na ụmụ akwụna ndị na Nkwọ Ọkụzụ. Gị na Ụmụ akwụna nọ na Nkwọ Ọkụzụ. nọ na Nkwọ Ọkụzụ Yes, sir. na-eri the money. Yes, sir. Iyi na-eme ọ dị mma. No, sir. Mpa gị ozu ori. No, sir. Mma gị ozu ori. No, sir. Onwe onye ụmụnna gị na-ezu ori. No, sir. N'ori ya ka ezigosite gị n'ọbara. Ọ ife mkpụrụ mmiri na kọs. Ife mkpụrụ mmiri na kọs. Yes, sir. Soro mkpụrụ mmiri tiri gị n'ori. Yes, sir. Ịṅụcha mkpụrụ mmiri Ị na-akwụgharị n'ime abalị. ị na-akwari n'ime abalị Na-achịbe mmadụ ihe ezu. na-achịbe mmadụ ihe ezu. Yes, sir. Onye mkpụrụ mmiri na-eme gị. Yes, sir. Ịṅụcha mkpụrụ mmiri ọ na-eme gị gịnị? Ịta alụ. Ịta alụ. Ịṅụcha mkpụrụ mmiri Ọ na-eme gị ịta alụ. na-ezu ma ori. Na-ezu ma oli. Ihe ị na-agwa ya eziokwu. Yes, sir. So kedu ahụ ị na-ayọ PG Ifitedunu? Ayọ nna ya gbaghalị m. Ya gbaghalị na m ezozi oli ọzọ. O nwere eme gị n'aka? No, sir. O nwere eme gị n'ụkwụ? No, sir. Ọ na onweghị ị chọrọ ịya amụ? Enwere m ibe mma amụ. Enwere m ibe Ka mma ebe amụ. ji zuo ori Ọ mkpụrụ mmiri na kọs ya. mkpụrụ mmiri na kọọsụ ya. Yes, sir. So ejidecha ndị na-ekpu mmiri na Ifitedunu. Ibe a dị mma. Ife ya dị mma. Yes, sir. Ịdị chọọ ihe ị na-ekwu? Yes, sir. Jideta ndị otu gị niile na-ezu oshi keke na ndị na-ezu oshi maka shọp. Ife ya dị mma na Yes, Ifitedunu. sir. Yes, sir. I believe na NUP iji ya emenwu ya? I believe na NUP iji ya emenwu ya? Yes, sir. I believe na Igwe Ifitedunu ya emenwu ya? Yes, sir. Ga-ejidecha unu ncha niile. Yes, sir. Yes, sir. So ori unu ezu n'obodo unu ọ dị mma? No, sir. No, sir. Why don't unu nwe iji ike unu siri jiri powerful unu ji jiri nkwa unu ji akwara n'abalị wee chekwa obodo unu Ifitedunu? Ọ na-asụ unu nsọ? No, sir. No, sir. Ị makwana sekuriti ọrụ ụmụ mmadụ niile? Yes, sir. Ọrụ onye niile ka ọ wụ. Yes, sir. Ọsọsọ ọrụ ofu onye? No, sir. Ọsọsọ ọrụ mmụọ kọmanda? No, sir. Ọsọsọ ọrụ ọcha? No, sir. Ọsọsọ ọrụ isi anyara anya? No, sir. Akwa ọrụ mmadụ nọ na Ifite ka ọ wụ. Yes, sir. Kedu ihe gọvanọ Anambra steeti kwuru? Ọ sọ ọbụla zuo ori. Ewu dị ebe ọbụla sọ asị mee ya. Ọ si onye ọhụrụ chọọ ihe ọ ya arụ. Yes, Onye ọhụrụ enwere n'osi taa ya afụ sọpozu ka ata. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gala ka nkwukwa na uche m nke nji bụrụ mmadụ. Ụmụnne anyị bụ ndị ọrụ nchekwa ndị obodo Ifitedunu bụ ndị jidere ya bụ nwa amadi. Ana m asị unu daalụ ọlụ. Jidenụ ka unu ji, maka na asị na onye asị ya jide ka o ji mara na nke o ji dị mma. Mana otu ihe m sikwa ka m rịọ unu bụ biko ka unu nyochaa ajụjụ a unu gbara nwa amadi a nke ọma. Unu nyoba anya na mmiri nyochaa ya bụ ajụjụ ọfụma, maka na nke ọ na-aza yesa yesa n'ihe niile a jụrụ ya. Ya bụ ihe bịaziri na-agba mgharị, karịsịa ebe ọ sị na ya bụ ori dị ya n'ọbara. Onwekwa ebe a jụrutere ya ọ sị na mma ya anaghị ezu ori, na mpa ya anaghị ezu ori, na onweghị onye ezinụlọ ya na-ezu ori. Asịzi ya kedu ihe butere ya ori, ọ sị na mkpụrụ mmiri. Ya bụ azịza o nyere na ajụjụ ahụ na-abụ ọ dabachaghị. Ọzọ wee bụrụ ebe a jụrụ ya afọ ole ka ị zụrụla ori, ọ sị na o bidola zuwa ori kamgbe ọ dị afọ 14. Afọ ole ka ị ṅụrụla mkpụrụ mmiri, na o bidola ṅụọ mkpụrụ mmiri kamgbe ọ dị afọ 14. Nke bụ agbakọ ya ọ bụrụ afọ 11 gara aga ka ọ ṅụrụla mkpụrụ mmiri. O nwekwara ike ọ bụ eziokwu, mana mụa na onwe m mụa nọ ala bekee amara m afọ ole m matara ihe bụ mkpụrụ mmiri tupu ihe gbasara mkpụrụ mmiri ebido uwe na be anyị. Onye a na-asị na o bidola ṅụwa mkpụrụ mmiri kamgbe afọ 11 gara aga, unu nyechakwa nke ahụ ọfụma. Nke bụ eziokwu, ama m na mkpụrụ mmiri eteela aka nọ na be anyị, mana mgbe ahụ ọ kpọrọ aha bụ ihe dịka afọ 11 gara aga. Ọ dị m ka ndị na-enwetanwu mkpụrụ mmiri mgbe ahụ bụ ndị ji ego, ndị ọgaranya makwanụ ndị nna ha ji ego. Amaghịkwanụ m ka ezinụlọ ya bụ nwa amadi si wee pụta. Amaghị m ka aka si wee dị ha, mana biko unu nyochaa ihe niile unu jụrụ ya makwanụ azịza niile ọ zara unu, ka unu jidekwa n'aka na isi ka kpakọrọ ya bụ nwa amadi ọnụ, ka ọ hapụ ịbụ nnọọ na isi akwasala ya, ọ na-ekwete ihe ọbụla a jụrụ ya. Nke ahụ wee gaa, o wee burukwa mbịa na ndụmọdụ m na-enyekarị ụmụnne anyị ndị Igbo, karịsịa ụmụ ikorobịa ndị na-etopụta etopụta. Nwa ikorobịa Igbo ọbụla ga-achọ ihe ị ga-arụ, ejighị ori wee mara ndị Igbo. Ori enweghị ebe ọ ga-eduje gị. Sọsọ ebe niile ori nwere ike iduga gị bụ na mbibi. Ebe niile ori nwere ike iduga gị bụ na ọnwụ ike, ọnwụ oge erugeru. Ebe niile ori nwere ike iduga gị bụ na ị nọ na nga wee bie ndụ gị niile. Jee chọọ ihe ị ga-arụ, nwa ikorobịa Igbo. Ori enweghị uru ọ bara.
ihe ọbụla ị na-eme eme n'ụwa, ihe ọbụla ọsọkwa gị na-agabiga, otu ọbụla ọsọkwa ọnọdụ dịrị gị n'ezinụlọ gị, ori abụla ihe na-agbata gị n'uche. Jechi ihe ị ga-arụ, ọrụ aka juru eju, ọtụtụ ọrụ aka dị nke ị ga-amụnwu, na-arụ ya, na-arụta ego ma na-azụ ezinụlọ gị. O nwere otu n'ime ihe onyonyo ndị m mere na mkpụrụ ụbọchị ole na ole gara aga. A sị m unu na kapịnta dị ị ga-amụnwu, mesin dị ị ga-amụnwu, shumeka dị ị ga-amụnwu. Ọ mmadụ na-akwa akwa akwata ego. Ọ ka dị mma sef na ị na-akwa baro, wibaro n'ime ahịa na-akwata ego, mara na ego nke a na ịtatara ya n'ahụhụ karịa ego ị zutere n'ori. Ngwa lezie na ajụjụ a jụrụ ya, ego niile ahụ ị na-ezute kamgbe i bidoro zuwa ori, kedu ihe iji eme? Onwe ihe ọbụla bara uru o ji ya bụ ego eme. Ego ezutere n'ori enweghị uru ọbụla ọ ga-abara gị. Onweghị ma otu mkpụrụ uru ego ahụ ị zutere n'ori ga-abara gị, sọsọ ajọ ndụ ka ị nwee ike iji ya ebi. Afọ ole ka ị ga-ebikwanụ ya bụ ajọ ndụ? Onweghị ihe ọbụla ga-abara gị uru karịa ego ị tatara n'ahụhụ, ego ị gbara ọsịsọ wee nweta, nke ahụ bụ ihe ga-abara gị uru. Chọọ ihe ị ga-eme n'obodo gị ka ị wee bara obodo gị uru. Onweghị ebe ọbụla ị ga-anọ wee kpata ego maọbụ wee bute ike karịrị ike ị ga-ebute mgbe ị nyopụrụ otu ihe na-adịghị n'obodo gị ndị obodo gị kwesịrị inwe. Ibido ya bụ ihe mewe ya, ndị obodo gị hụ na ya bụ ihe bara uru. Mgbe ahụ ka ị ga-afụ ego a na-asọbakwute gị ka mmiri. Ọ dị mma ka njedebegodi ebe a, maka na asị na atụọrọ ọmara ọmara, atụkwara n'ofeke ofere si tinye n'ọfịa. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala na etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị, etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụhụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.